anyị na-asụkwa unu nnọọ n'ụbọchị nke taata n'ọgbakọ nke anyị ga n'ụbọchị nke taata. N'ụbọchị nke taata ihe anyị ga-ekwu maka ya bụ ụdị otu ndị Igbo si akwa ozu, ebe o si gbasatara ụdị akwa ị na-eyi ma a na-akwa ozu. Ụfọdụ si na nwoke na-akwa nwunye ma onye na-akwa mmadụ ma nwoke ma nwaanyị ma ọ na-akwa nne ma ọ na-akarị mma n'ebe nwoke na-akwa nwunye ma n'ebe nwaanyị na-akwa di ya. Ụfọdụ ndị Igbo na-asị na ihe a na-eyi bụ akwa ojii, ụfọdụ na-asị na akwa ọcha. So amụrụ m n'uche nke gụnwa ka eke isi fịa. Eji akwa mmadụ nwaanyị na-eyi ma nwaanyị si mkpe na-eyi ma akpuchi oge na-agazi abalite fụzi a na-ebulibezi akwa ọcha ụmụ ajụọkwa n'elu mana a na-akụwa ngosi na akwa ojii a nwere ka esi elewu ihe ojii ka ihe ekwensu asịkwa na ụfọdụ na-eyi dịka n'abalị n'obu na-atụcha ha na-arọcha nrọ dịcha njọ ma a na-eyi nke ojii ahụ ọkwa akụkọ anyị n'azụ ụmụ wee dozie afọ ọcha. Mana mụnwa mgbe kwesịrị sista dịwazie afọ ese dịwazikwa na ndị ụka na-akwụ mana ha na-ezi white ụmụ ya bụ ọcha ụmụ ihe akwa o wee sị nọ maka na otu akwa ojii na-egosi iri ha eruru na-egosi uru, mana akwa ọcha na-egosi nnekere anya na mbilite n'ọnwụ mmadụ. Ihe na onye ama na ọnwụ nke uru agafego, ọ dị ka Jizọs Kraịst nwụrụ a na-eruru mgbe Good Friday, mana mgbe o bute n'Ista kwụsịrị Ista ụtụtụ ndị ọbụla enwere ọnwụ efe ọcha na aṅụrị eji si na ndị mmụọ mmadụ igwe mana efe ọcha na onye anwụrụ anwụ lere n'anya anyị bụ na ọmụmụ Jizọs Kraịst. So ya kpatara ndị na-agbazi mmadụ ji enwe onye bụ n'anya maka onye nke ha jigo na emezie ozi efe ọcha ka a na-ekita na agbazi nke ochie ahụ na-aka mmadụ maka gbasara efe. Ndewo. Nne mgbatụ na anyị nke ma maka ya ihe apụta n'ụwa fụwa akwa ojii efu ha na onye yi akwa ojii ejụra nne gịnịzi ịmana na ọ na-akwa mmadụ. Efu ha na onye ahụ ma na onye ahụ nọ n'uru na o nwere ihe mmeri ma nọkọtazikwe ndị ụwa jirizikwe akwa ojii merube ejimeji ọbụrụkwa nnukwu fashọn. Yazi ama onye na-akwa mmadụ, yazi ama onye na-eme fashọn. Tupu anọkọtakwazie ọ bụrụzie na akpọzikwe mmadụ ọ bụrụzie efe ọcha ka a na-eyi. Kwa nwaanyị na-akwa dị oyiri efe ọcha, ịdị mgbana ntị ọcha, ịdị ife onu ọcha, ihe ọ na-adịzi ọcha ọcha ọcha. Ọ na-ezikwu ma o ji eyi agbamakwụkwọ o ji eyi ji awụzikwu ka ọcha too much. Asị ozi gị na mere asị nọ etu ụka sigwere kọwasịrị anyị maka na mgbe ahụ a na-edosikwa ọta eji aka ụka maka onye nwụrụ anwụ. Mgbe ahụ n'isi mbido ahụ ọkwa ya bụ akwa ojii ka a na-etinye. Ụkọchukwu Katọlik na-akakwa ụka mgbe ahụ akwa ojii ahụ ka ọ na-eyikwe. Tupu anọkọta ọbụla tawazie na akwa nke a na-akpọ nke pọpụla obodo, ọ bụzighị nke ojii ahụ na-eji ntọ abụzie nke fecharata na efecharata. Ma nkịta aka na-eyitọkwa ya mana ọtụtụ na-abịazie tikọgbuo onye na akwa ọcha, onye ha awụzi completely akwa nke na-egosi na a na-eruru dịka oge anyị mere oge eji akwado maka ọnwụ Jesu oge Lent na anyị na-ejikwa ụdị akwa aka na-etikwe mana ndị abụgazi etitu ya nke ọcha iji gosi na
ọ bụkwa na mmadụ nwụọla nke ya aga anya na o nwekwara ebe ọ na-enejere anyị dịka nwanne m nwaanyị si kọwara anyị ya fụkwa na ndị mmadụ bịazie gawazie na white ọ ya abịa ahụ na ịfụkwa ndị na-eyizi black na-abụzi mebi ụmụ akwụkwọ ya ha bịa ha ncha ụchakwa fashion a na-agwa mmadụ ha nọ n'oru mana ịfụ na ha ncha nọ na black ọnụ ụdị ihe na-ewu n'ụwa nkịta maka na ejizi ya bụ akwa ojii emezi fashion ka tọn ha jide bugharịzie nye ka ọ bụrụ na nke ha ji akwa onwe ha mana ịbịakwa na ndị okenye ọkwa afọ ọcha ka ha na-eyizi na anaghị eyizi nke ojii ahụ mgbe mbụkwa ụmụ nwoke nwunye ha nwụrụ ọkwa akwa ojii ahụ ka ọ na-eyi nke akwa elu jọmpa ya ma shet ojii ka ọ na-eyi mana nkịta kwasịrị ha anaghị eyizi nke ojii ahụ n'ọkwa nke ọcha nọọ ihe ụbọchị weta a na-akọwara anyị ka anyị nwee ike nwee ntụgharị bụ na ọ bụ mmadụ nwa ọnwụcha na o nwekwara ebe onye ahụ a na-eneje anya ka o wee kụzikwuola anyị na anyị na-emekwa omume ụwa abụchakwa n'ebe anyị nọ na o nwekwara ebe anyị na-enejere anya anyị ejiri akwa ọcha ahụ na-echetara anyị na onye ahụ nwụrụ na o nwekwara ebe ọ na-eje nyekwuola anyị aka ị na-ebi ndụ n'ụwa ị maa na o nwekwara ebe ị na-eje ọ bụghị n'ụwa ka ihe niile si mata ya maka iyi akwa mana aka ya metụkwa aka na nke ka dịrị njọ na ọ bụghị sọsọ ejiji mmadụ ji maka na mgbe eji ejiji ọcha ihe ọzọ adịghị n'ofu eme ka iji nwe ọkpakụkọ mma nke aka ndewo nne mana onye na-akwa ozu ugbu a na-akwa die ma ọ na-akwa nwunye o yiri akwa ojii wee na-aga ma ọ bata n'ụlọ ụka a ga-achụpụ ya obodo a ga-achụpụ ya maka na o yiri akwa ojii ndị na-egwe maka ha na-akụwa na onye akwụkwọ nwara obi adịbụghị akwa ọcha ihe mgbe ojii ahụ gosi na nke ha na-ede painful exit adịghị mmadụ na ihe wee tụchie na blak anụnwa ya nwere ka ọ bụrụ nwa okorobịa ka nụchara nwaanyị ọfụ ka emere eme ọgwụ kwabiri nwụọ abụghị ya bụ kwa blak akwa blak nwaanyị nwụrụ nke ọbụla iyi ka agbọgbụ ka ya asịghị kwa nke ahụ ọ bụrụ na enwere nkwu nwere yiri efe nkịtị ahụ ka ama ajụ kwesị nọọ ndị mmadụ na-aga na-arụ na-asị onwe ihe eji ama na mmadụ nwere fọrọ ihe mesị ewu na-adịghị ọrụ onye abụla agbagoro onye a na-eru uju maka o nwere ka esi emegara ndị ahụ anya nwaanyị ebe a na-ede ndị ahụ mee ka esi ịmara na-eruo na vileji na ndị ahụ anya akụkwanụ mmadụ otu ahụ n'afịa dịka na ndị na-akwa mmadụ otu esi nkwa maka ihe efe a ụbọchị onye a na-eyi ekuku mkpa ụfọdụ na-eyi ọnwa ịtọ ụfọdụ ọnwa isii ụfọdụ ofu arọ ụmụ ndị kwụsịrị ọnwụ na di ya enwe na eyiri efe a ofu mgbe arọ maka ọrụ ha na-ebu tupu kịta akakaza akwụkwọ ejidezie ya ọnwa ịtọ ọnwa isii ọnwa na-eri ofu arọ ọ si na o si wee bido onye ụlọ ife ya bụ iri n'ụka achụọ ụlọ ụlọ ụka si onye ya echi acha ụka ahụ achụkwara o si na ndị ike na-akwalite omenala Igbo ka ọ dịkwa ha mma ihe ọ na ha na-eme ka Chineke gọzie ya ka a na-ahụ maka Igbo ọfụma ọfụma mana ihe dị mma maka na Igbo ihe dị mma karịrị nkụ n'ala Igbo Igbo amaka ha bara ọ bụ ezigbote afa a na-asị na afa mmadụ na-eso ya anyị na-asị ka Chineke ka afa ha Igbo amaka ha ndị ihe na-aga n'ihu ọfụma ọfụma ka ndị mmadụ mata maka ndị Igbo wee nwee ike so ndị Igbo na-aṅụrị na ngọzi niile Chineke nyere ha anyị na-ekpere ụlọ ekpere ọ ya adịla ụlọ mma ahụ daalụ nne ndewo sista ka ntị okporo na ife nwanne m nwaanyị Igbo amaka anụma etu esi wee mata ya ọ bụ Chineke na mata ya
eji were ka nchọpụ ya afọ na-efu n'ije n'isi enwe m na-eche na ofu baba ya na-akpọkarịtụkwa na ekwentị text message ma mụrụ m afụrụ m ya mana ihe ọ na-emefu ọrụ pụta ọdọkwa m nta anya akwụsịkwa nkata ma bidokwa oluzie ka akwụkwọ staff wee fụ Igbo amaka n'anya m na wee bụrụ obere nwatakịrị ka Chineke si ya bụ ozi jirokwa ego ma Chineke na-agbụ ya ume na-ewepụta ndị ya nyere ya aka a na asị Chineke anụwa obere atụmatụ a zie ego ozi ya ọ bụrụ ministri ka ọ bụ iji si ike jebe ya na Chineke sie mmadụ ozi ọ kwesịrị enye ya anya ma na ihe ị na-eme ụba aka n'ọtọ isi mbido mbido afọ na-agbasa ifu ndị ya eso gị na-akwado gị mana ụmụ na be anyị a na Naịjirịa ma ndị ofesi anyị na-akwado gị nke anyị bụrụ anyị sekpụrụ anyị na-ekpere gị ekpere si Chineke bụrụ obere nwa ka ọ na-aga n'ihu bụ ezinụlọ gị na ihe niile dị gị na-arụ ha nchapụrụ ya aga na-enye Chineke otito site ala anyị ngozi aka nri aka Amen. Daalụ nne anyị kene ka unu dị nne dịka unu si ka unu bịa na ekpere unu kwa na ya na-asị na Chukwu ya agọzikwa unu n'aha Jizọs. Daalụ nne o ndewo.